ndị ọma ji eme ọnụ nnọọ. Nke a bụ agba ọzọ nke mkpọsa oziọma ozurumba nke anyị na onye ọzụzụ atụrụ Kumuyi, ebe anyị na-anabata okwukwe dị ndụ na amara Chineke dịka anyị na-atụ ọrụ uche na mkpọsa oziọma ndị gara aga. Onye Chineke ji jere anyị ozi n'ọgbakọ ndị a bụ onye ọzụzụ atụrụ dọkịta W.F. Kumuyi. Ọ bụ onye mgbasa oziọma ozurumba, onye kwesịrị ntụkwasị obi n'ikwusa amara na ịhụnanya nke Chineke nye mmadụ niile kamgbe ihe karịrị afọ 50. Ozi ya emewe ka ọtụtụ mkpụrụ obi kuru ume ndụ, nnata ọgwụgwọ nsọ, ma nwekwa olileanya. Ndị ọma na-ege m ntị, unu maara na anyị na-esitekarị n'egwu na abụ egosipụta mmetụta anyị nwere banyere ịhụnanya Chineke nye mmadụ okere. Eleghị anya ugbu a, enwere otu abụ na-asụkpọ n'ime obi gị dịka ị na-echeta ihe ọma ndị Chineke mere gị n'oge gara aga. Mgbe anyị na-abụ abụ ndị a, anyị na-enwe agụụ ịṅomi ndị ahụ abụ ha na-amasịkarị anyị, ma ndị ọma ma ndị ọjọọ. Ma lee, Chineke kere anyị ka anyị nwee akpịrị ịkpọ nkụ maka ya, ma ọdịna nke mmadụ bịara kporo aja wụnyere anyị na garị. Ihe ọma niile Chineke tinyere n'ime anyị wee bụrụ ihe laa n'iyi. N'ihi nke a, ọtụtụ n'ime anyị na-ejigharị taa dịka ndị ike ụwa gwụrụ, n'ihi na o nweghị ebe ịhụnanya si erute ha aka. Lee ka ụmụ mmadụ si chefuo isi mmiri nke ịhụnanya. Anyị na-egosi ịhụnanya n'ihi na Chineke bụ ụzọ wee hụ anyị n'anya. Chineke n'onwe ya bụ ịhụnanya na ozuzu oke ya. Obi ebere ya na-ahụ ihe niile na-akpa anyị ma na-arọpụtakwa ha tupu anyị echewe echiche ịrịọ ihe ndị a n'aka ya. N'ezie, dịka onye kere anyị, ọ maara anyị karịa mmadụ ọbụla. Ọ na-achọkwa ka anyị nwapụta ịhụnanya ya dịka ọ na-edo anyị nsọ. Chineke chọrọ ka o kenye oyiyi ya n'ime anyị. Biko, tọọ ntị n'ala nụrụ ozi a ma nwapụta ịhụnanya Chineke nke na-adịgide ruo mgbe ebighị ebi n'ime ndụ gị. Na ndị Kọrịntị nke 2:5 amaokwu nke 14 ọ na-agwa anyị sị, n'ihi na ịhụnanya nke Kraịst na-arụgide anyị. Ebe ọbụla anyị na-aga ugbu a, ịhụnanya nke Kraịst na-arụgide anyị. Ịhụnanya nke Kraịst ọ bụghị naanị mgbe anyị nọ n'ọgbakọ retreat. Ịhụnanya nke Kraịst abụghị naanị mgbe anyị nọ n'ime ụlọ nzukọ ebe anyị na-efe Chineke. Ịhụnanya nke Kraịst abụghị naanị n'ezinụlọ anyị mgbe anyị na-enwe oge ideredu nke ụtụtụ. Ịhụnanya nke Kraịst na-arụgide anyị mgbe niile. Ọ bụghị naanị mgbe anyị na-agụ akwụkwọ nsọ. Ịhụnanya nke Kraịst na-agazu akụkụ niile nke ndụ anyị. Ịhụnanya nke Kraịst na-arụgide anyị, na-achịkwa anyị, na-egosi anyị ihe anyị ga-eme mgbe ọbụla anyị chọrọ ikwu okwu. Chere ka ịhụnanya nke Kraịst bute ụzọ nọrọ n'ọnọdụ o kwesịrị ịnọ. Mgbe ọbụla anyị chọrọ ime ihe ọbụla, lee ihe onye iro mere, wee chọọ ka imegharịa gwa ya na ihe ahụ mere adịghị mma. Biko chere ka ịhụnanya nke Kraịst bata n'obi gị, were ọnọdụ mgbe ọbụla mmadụ mere gị ihe nke na-echọghị, ihe onye a mere achọghị m ya, ihe o mere amasị gị, ọ dị ka ọ na-achọ nke ga-esi m n'ọnụ pụta, ọ na ha achọ m okwu. Biko chere nna ka ịhụnanya nke Kraịst were godi ọnọdụ n'ime obi gị. Site n'ịhụnanya nke Kraịst ahụ, ikwuo okwu, iwe mee ihe, iwe zaghachi onye ahụ, n'ihi na ịhụnanya nke Kraịst na-arụgide anyị. Ọ ga-ewere gị ime ya ọtụtụ oge, n'ihi na ọ bụrụ na ị bụ onye iwe ọkụ mgbe niile, ọ bụrụ na ị bụ onye otu ihe megha ịmaba n'ime ya, ugbu a ị ga-abụzi onye ga-eji nwayọọ na-eme ihe. Ị ga-etinye ya n'ọrụ tupu ọ pụta ihe. Ị ga-agwa onwe gị okwu sị, ugbu a ịhụnanya nke Kraịst ga-arụgide m. Nke a bụ ihe m gara eme, nke a bụ ihe m kwesịburu ime, ma ọ bụrụ na ọ bụ ụnyaahụ, ma ọ bụrụ na izuụka gara aga, ma ugbu a aga m etinye ịhụnanya nke Kraịst n'ọrụ. Ka ịhụnanya nke Kraịst bụrụ nke na-achị m. Ọ bụ ya ga-agwa m ihe m ga-eme ugbu a. Ịhụnanya nke Kraịst
na-arụgide anyị, n'ihi na agụrụ ya na ọ bụrụ na otu onye nwụrụ n'ọnọdụ mmadụ niile, ya mere mmadụ niile nwụrụ. Lee anyị na amaokwu nke 15, ebe ọ nwụrụ n'ihi mmadụ niile ka ndị na-adị ndụ ghara ịdịrị onwe ha ndụ ọzọ. Nke a bụ ka otu ndị mmadụ si adị ndụ. Ha na-adịrị onwe ha ndụ. Ihe m na-achọ, ihe na-amasị m, ihe m chọrọ ime, ihe na-agụ m agụụ, ihe m na-atụ anya ya, ihe m na-achọ ka mmadụ mere m. Ha na-eme onwe ha eze ebe ha nọ, eze nke ụwa. Ihe niile ga-abụrịrị ka ha siri chọọ ya. Ha nwa bụ oke osisi nwe ọhịa. Anụ ufe niile ga-abịa n'ebe ha nọ. Ọ bụrụ na ọ bụghị ka ha si wee chọọ ya, ọ bụrụ na emeghị ya ka m si chọọ ya, ọ bụrụ na ọ bụghị ka m si zube, udo agaghị adị nye onye ọbụla. Nke a bụ onwe eke nwe ọhịa na-achịnụ. Ma Kraịst nwụrụ n'ihi mmadụ niile ka anyị onwe anyị ndị na-adị ndụ ghara ịdịrị onwe anyị ndụ ọzọ, ma anyị ga-adịrị onye ahụ nke nwụrụ n'ihi anyị ndụ. Ndị Kọrịntị nke mbụ 6:19, ma ọ bụ unu amataghị na arụ unu bụ ụlọ nsọ nke mmụọ nsọ, onye bi n'ime unu, onye unu nwere site na Chineke. Ọ bụghịkwa unu onwe unu nwe onwe unu, ọ bụghịkwa unu onwe unu nwe onwe unu, ọ bụghịkwa unu onwe unu nwe onwe unu. Ọ dị ụzọ ihe atọ anyị pụrụ ijidesi aka ike ugbu a. Nke mbụ bụ nke a, na Chineke bụ isi iyi na mpụta ihe nke ịhụnanya nke o gosipụtara site n'iji ọkpara ọmụ naanị ya bụ Jizọs Kraịst wee chụọrọ anyị aja. Gee ntị na nke abụọ, ọ bụ nke a, na ọ bụ na anyị chọrọ inweta ịhụnanya site n'aka ndị ọzọ, anyị aghaghị ebu ụzọ nnabata Chineke n'ime ndụ anyị. Ngwa ngwa anyị nwetara mgbanwe nke ndụ site na amara Chineke, ọ ga-adịrị anyị mfe ịhụ ndị ọzọ n'anya dị ka Kraịst. Nke atọ bụkwa nke a, ịhụnanya nke Chineke na-eji ịdị nsọ ya gbaa anyị gburugburu, mee ka o zuo ahụ akwara anyị niile, rukwa na nwekọrịta nke anyị na ya na ịdị ndụ ọhụụ. Ugbu a ka anyị wetuo obi ala ma ghọta nke ọma ihe ịhụnanya Chineke na-achọ n'aka anyị, ka anyị bụrụkwa ndị ga-aza ọkpụkpọ oku maka nsọpụta nke mkpụrụ obi anyị. Ọ bụrụ na ị gara gbaziri efe, n'ihi na ana m anụ ụfọdụ mgbe ha na-aga ịgba akwụkwọ, ihe ha nwere eju ha afọ, ha na-aga gbaziri efe, gbaziri ụgbọala, gbaziri ntanimo nke ha ga-eji mee ka agbamakwụkwọ ha daa ụda, bụrụ oyoyo nye ụwa. Ha wee nyeghachikwa ndị nwe ihe mgbe ha gbasiri akwụkwọ, onye nwe ụkwụ were ụkwụ, onye nwe aka were aka. Ugbu a ọ bụrụ na ị gbazitere ụgbọala iji gbaa akwụkwọ, ị maara na ọ bụghị nwa nwe ya, ị ga-akpachapụ anya ka ị were ya mee ihe dịka onye nwe ya siri chọọ. Arụ gị abụghị nke gị, ahụ anyị abụghị ahụ anyị, n'ihi na eji ihe dị oke ọnụ ahịa gbapụta unu. Ọ bụ na ahụ gị abụghị nke gị, ị ga-eji na ya mee ihe ka ọ daba n'olileanya nke onye nwe arụ ahụ. Olekwa aka gị, onye nwe aka gị bụ Chineke, onye nwe gị bụ Chineke. Kraịst agbapụtawo gị n'ọnụ ahịa dị oke ọnụ. Ọ sị gị were aka gị tie mmadụ ụra, laa ihe n'iyi, kpọọ obodo ọkụ, kpọọ ndụ mmadụ ọkụ, ghasaa ihe niile mmadụ nwere. Ọ bụ ya bụ ebumnobi o ji nye gị aka gị ahụ. Ọ bụghị nwe onwe gị were aka gị ahụ rụọ ọrụ dịka onye nwe aka ahụ siri chọọ. Anya gị abụghị nke gị, ọnụ gị abụghị nke gị. Onyewo gị ọnụ ahụ ka iji katọọ mmadụ, kwuo okwu azụ, maa njakịrị, laa mmadụ n'iyi, kparịa mmadụ. Mba, were ọnụ ahụ jee ozi dịka onye nwe ọnụ ahụ siri chọọ ya. Lekwa ọkpa gị abụọ na-aga ebe a, na-aga ebe ọzọ. Kedu ebe ọ chọrọ ka ọkpa gị gaa? Kedu ka o si chọọ ka ụkwụ gị jee ozi?
n'ihi na ya nwanyere gị okwu a, ọ sị na ọ bụghị unu nwe onwe unu. Ị gaghị ekpebi na ị ga-eji ụkwụ gị ma ọ were ahụ gị mee ihe masịrị gị. Ngwa lee ụlọ nsọ nke otu nzukọ nwe ma ọ bụ ọgbakọ, ị na-agafe n'ụlọ nzukọ ahụ, iwe gịnị mere ụlọ nzukọ a jide dị otu a mgbe niile dị nkekara? Iwe ihe otu ka ụlọ nzukọ a si dị, achọghị m ya. Ị gaa n'ahịa were ego gị zụọ agba eji ete ụlọ, iwe bịa si na ị chọrọ ka ite ụlọ ahụ agba, na-agwaghị ha, na-akpọghị ha oku, ha wee bịakwute gị sị, maazị ke nke ị na-eme ebe a? Biko ka ụlọ nsọ unu a si dị adịghị. Gịnị mgbe iji bịa ebe a inye anyị nsogbu? Ha agaghị ekele gị n'ihi na ị bịara itere ha agba n'ụlọ ha. Ugbu a ahụ gị abụghị nke gị, Chineke nwe ahụ gị. Ahụ gị bụ ụlọ nsọ nke Chineke. Ugbu a achọrọ m ka m mee ya ka ọ dị ọcha. Achọrọ m ka m tegharịa agba nke ahụ m a, ka m gbanwee ahụ m. Ọ bụghị nwe ahụ gị. Anyị na-eme ihe ọtụtụ mgbe na-echeghị echiche. Ọ bụ eziokwu na anyị na-agụ akwụkwọ nsọ dịka nzukọ nke kwenyere n'akwụkwọ nsọ, ma mgbe o ruru na omume anyị etufuo akwụkwọ nsọ mee ihe masịrị anyị ime, o wee sị, lee okwu ahụ ọzọ, ọ bụ na amaghị ya na ahụ unu bụ ụlọ nsọ nke mmụọ nsọ onye bi n'ime unu. Onye bi n'ime unu. O wee sịkwa, onye unu nwere site na Chineke, ọ bụghịkwa unu onwe unu nwe onwe unu ọzọ. Ka onye ọbụla nke kwere n'aha onye nwe anyị, dịka anyị na-aga n'ekpere ugbu a, onye ọbụla nke kwere n'aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Nzọpụta bịakwutewo gị. Gwa onye nwe anyị ebe ọbụla ị nọ, cheta onye ọbụla nke kwere n'aha onye nwe anyị n'ebe ọbụla ị nọ, nzọpụta bụ nke gị ugbu a. Mepee ọnụ gị nke ọma, gwa Chineke okwu sị, onye nwe anyị, ana m ahapụ mmehie m niile, ana m echegharị pụọ na mmehie m niile. Biko mmehie m niile na-ewute m, bụ ihe ọjọọ niile nke m meworo. Ọ bụgoro na m agbalịa na nke onwe m ka m bie ndụ dị mma, apụghị m ibi ezi ndụ na nke onwe m. Onye nwe anyị, ana m atụkwasị gị obi, ana m ekwere onye nwe anyị, dịka ị na-ekwere n'ụbọchị taa, nzọpụta gị ga-apụta ihe n'ime ndụ gị. Ebe ahụ iguzo ọtọ ugbu a, ka mkpere gị ekpere. Onye nwe anyị, Chineke nna, ana m akpọku gị n'aha Jizọs, n'isi ndị a niile n'otu n'otu, ma ndị okenye, ma ndị nta, ma ndị ukwu, ma ndị okorobịa, ma ndị agbọghọbịa, bụ ndị na-ewere ndụ ha nye Jizọs Kraịst ugbu a, dịka ha ji okwukwe wee na-abịakwute gị n'okwu ahụ nke na-asị na onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị na a ga-azọpụta ya. Onye nwe anyị, ka nzọpụta gị rute ha aka ugbu a n'aha Jizọs. Ka mgbaghara mmehie rute ha aka ugbu a n'aha Jizọs. Onye nwe anyị, ka mmụọ nsọ gị nke na-agba ama n'obi mmadụ, gbaa ama n'ime obi ha ugbu a, na-azọpụtawo ha n'aha Jizọs. Onye nwe anyị, anyị na-ekele gị n'ihi na imezuwo ya. Anyị na-ekele gị n'ihi na okwukwe nke ha nwere na nke onwe ha ugbu a n'isiokwu a nke ha nụrụ taa ewerewo ọnọdụ n'ime ndụ ha. Nzọpụta nye onye ọbụla nke na-akpọku aha onye nwe anyị, nke kwere n'aha onye nwe anyị, ka ọ dịrị ha n'aha Jizọs. Ekele dịrị gị onye nwe anyị, n'ihi na ama n'imewo ya. Anyị arịọ n'aha Jizọs. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. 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 Ọ na-echere gị. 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 Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọkpara Chukwu agbadatawo ugbu a. Ọ
na-echere gị echiche ọma, ọ na-echere gị echiche udo, ọ na-echere gị echiche ọma, echiche udo zuru oke, ọ na-echere gị echiche ọma, ọ na-echere gị echiche udo, ọ na-echere gị echiche ọma, echiche udo zuru oke. ọbara Chukwu agbadatawa ugbu a ọbara Chukwu agbadatawa ugbu a bịa lelee bịa lelee bịa n'ụlele bịa lelee si nke bịa n'ụlele bịa lelee bịa n'ụlele bịa lelee nwanne bịa n'ụlele imeela maka isonye n'ihe omume GCK kwa ụbọchị. Anyị na-ezita ihe onyonyo ọhụrụ n'ebe a mgbe niile ịgba gị ume n'okwukwe. Ọzọkwa, mgbe ị na-ekesa ozi a ma na-esonyere anyị n'ọwa ozi anyị, ị na-enyere anyị aka ịgbasa ozi ọma na-azọpụta ndụ n'ụwa niile. Biko mee ka anyị mata ihe ije ozi anyị mewere na ndụ gị, ma kwupụta nke a n'ebe e nyere ohere maka ya na mgbada. Biko ka anyị na gị na-akparịta ụka site n'ọwa ozi anyị niile. Anyị na-atụ anya na ị ga-esonyere anyị site n'akụkụ ụwa niile n'ọgbakọ mkpọsa ozi ọma ọzọ nke na-abịa. Ndewo.